Igbo bụ Igbo ekelekwa m unu Igbo mụrụ nze mmụọ ọzọ ka mụkwa nwanne unu nwoke bụ onye mgbasa ozi asị na nka m bịa na o nwere ozi dị mkpa iji wee bịa maka na o nwere ihe anyị na-afụ ya maazị nke anyị ekweta na ya ekweta ịghọtago. Nwego ofu ochie dike pụtara na wee dọọ ụmụazị ụmụ nwaanyị a na-eme eze nwaanyị na-eme ihe nwana dị aṅa ha na-emegasị iche ka ị na-ene na ịntanetị ị na-afụcha ụmụ nwaanyị pụtasị kịta na-eme eze nwaanyị na-alụ agwụ na-akpọ ndị ochie na-eme ihe na nwaanyị ahụ wee pụta bụrụ ochie dike o wee sị na si dọba ụmụ nwaanyị ya aka na ntị maka na ihe ha na-eme abụghị omenala na ọ bụghịkwanụ ọdịnala ihe eji wee mmalụ ndị Igbo anyị ụmụ nwaanyị na nyanwa bụgodo ochie dike bụ nwaanyị nọ n'ebe a na-eme ya bụ ihe na ihe a ha na-eme bụ ihe dịlụ nwoke na nyanwa bụ mbụrụ nwaanyị n'ogodo ebe ụmụ nwoke na-eme ya bụ ihe na ọ na-apụ enye ha efe o welukwu na ohere a wee na-adọ ụmụ nwaanyị ahụ aka na ntị ma ndị a na-eje apụtasị gị nweta gị apụta ha n'ọlụ Facebook live ụmụ nwaanyị a na-akpọ ha ha na-agba afa na-eme ha sị na ya bụ ihe abụghị ọlụ ụmụ nwaanyị mana na ọ bụrụkwanụ ihe bụrụ omenala Igbo anyị ọ dọrọ aka na ntị sị na omenala Igbo abụghị ụmụ nwaanyị ịgba afa na-enwere ihe bụ ọlụ nwaanyị ọrụ nke na-abụghị ọlụ nwaanyị mana kịta na ndị ụmụ nwaanyị na-alụzi nke ha alụ nke ụmụ nwoke. Ngwa nene ebe o kwuru na nwaanyị a bụ ochie dike nwaanyị a kwuru ihe mepere m anya ịghọtago nene vidiyo a nwa biko nene ya kwukwa ọzọ ka nna n'ihe na-akọwa o kwesịrị na nwaanyị ọbụla kwesịrị ịgwa nwa nwoke bịara be ya na ife a bụ nsọ ihe anyị na-eme bụ omenala aha m eme omenelu nwaanyị ahụ akpọtu onye ụwa nwaanyị ada agba afa agụ nwaanyị ada arụ agụ nwaanyị ada adọ ndị ichie. Nna di m gwara m na ụbọchị ọbụla bụ ori ọgwụ na nwaanyị na-ada aka mmadụ ọgwụ na-arụ na Nnewi n'ihe ọjọọ n'ụbọchị ahụ ka mmadụ na Nnewi na-apụ na-abata afro reason o yi eji bụ nwaanyị unu jebe nwaanyị gba afọ ọchịghị gụ ya ego ka ya otu orighi ọya ụwa n'ikuku ada akpọtu ọya ụwa n'ikuku ọ dịrọ mma adị m eme ya ivi ndị nwoke na-akpọtu ọya ụwa ebe a adị m anọdeta ha maka ọrụ m ka ọ bụ dolu ijere nwaanyị ekene gị ndewo daalụ anọ m ebe olu gị na ha daalụ rinne ndị be anyị kenekwa m unu afụgo ya unu afụgo unu nwee ma na enwe ihe eji amalụ ochie dike ma ochie dike kwuo okwu o nwere ihe eji akpụ ya ochie dike na nwaanyị a ya na vidiyo ya kịta bụ ochie dike ha wee na-asịkwanụ biko nu dododo mmiri a na-akwado ili ya n'Igbo anyị kịta biko na onye mmadụ nke ọ na-eme asị gị na nke ị na-eme adịghị mma na ife ine na afụ na ihe niile mmadụ na-alụ aka na ya na onwe ka o si dị isela aka gị maka na ọ bụghị na aka ndị nna nna anyị ha siri eme anyị gasasịzi ya na anụnwa kịta anụnwa anyị nọ na ya na ụmụazị anyị kezi nke ha ya enweta ma ha gbagote ụmụazị gbagote wetonite asị ha jee chụwa aja nka jee chụwa na nka jee dozie na nka jee dozie na nka wee bụrụ ihe ofu ifuru efu bute. Echetara m mgbe gboo ya bụ ofu onye gwọta oke ite obodo agbapụrụ ya na nkịta ofu onye na-eji ebudo oke ite ịsaa ịtọ iri ibulu mana ụdị ụdịsha ana m na-ekwukwa nke m na-ekwu maka na mmiri anụnwa na-akwado izo na ozuo ọ ya ma onye ukwu ma onye nta Igbo ekenekwa m unu.